Ịnụla ka Ndi Udogachi siri gbaa ndị uwe ojii abụọ egbe na Anambra. Kedu ihe kpatara nsogbu a n'etiti Ndi Udogachi na ndị uwe ojii? Etu akụkọ siri wee bido bụ na onye nọchiburu anya Idemmili North na South n'ụlọ omeiwu nta dị n'Abuja bụ Chief Ifeanyi Bezi akwala arịrị na ọ bụ naanị obere ihe ka o jiri gbanahụ ọnwụ ya n'ụbọchị Sọnde 26 nke Eprel n'aka ndị ọrụ nchekwa Udogachi. Maazị Bezi kpọrọ ọgbakọ ndọrọndọrọ ọchịchị n'ogige Abatete ụbọchị Sọnde. Ha si na ọgbaghara ahụ malitere oge ndị ọrụ nchekwa Udogachi wakporo ebe a na-eme nzukọ ahụ wee sị na ha agaghị aga n'ihu. Maazị Bezi boro ebubo na ọ bụ onye isi ọchịchị Idemmili North bụ Maazị Stanley Nkwọka zitere ndị ọrụ nchekwa ahụ ka ha bịa mee ọgbaghara. Dịka ọgbaghara ahụ na-aga n'ihu, o kwuru na onye isi ndị ahụ ezitere bụ onye civil defense aha ya bụ Chima Udu na ndị otu ya gbawara egbe aghara aghara. Maazị Bezi kwuru, otu n'ime ndị ọrụ nche ahụ chere m egbe n'ihu wee gbaa ya. Ọ bụ m ka ha chọrọ ịgba, mana mgbe ahụ tụrụ ndị uwe ojii abụọ n'ọrụ ebe ahụ. Ọ kwara arịrị na ndị nche ahụ na-ebutere gọọmenti Anambra aja aha n'agha gọọmenti Chukwuma Soludo na-ebuso ajọ nchekwa na steeti ahụ. Onye isi oche Idemmili North bụ Maazị Nkwọka gọrọ na ya ezighị onye ọbụla ga-agba mmadụ egbe, kama ọ tara Maazị Bezi ụta na o kwesịrị ịgwa ya maka ọgbakọ ahụ ka ya nye ikike tupu ọ gaa n'ihu mee ọgbakọ. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii Anambra bụ Tochukwu Ikenga kwuru na ọ bụ ezie na a gbara ndị uwe ojii abụọ egbe mana ha anwụghị. Ka njiri ohere agwa ọha na eze na-ege anyị ntị na ife mee na Abatete ụnyaahụ bụ ife ndị oyibo na-akpọ breach of security protocol. Ndị uwe ojii ihe nke a metụtara ha nọ na ụlọ ọgwụ and ha na ndị dọkịta na-akpakwa, and the House of Rep member onye nke ihe a metụta nọkwa in a very good condition. Notwithstanding, the command I work with the state government and relevant agency to make sure that such thing will not happen again. And for now, the fact I did clear of what triggered here caused the problem. But when the facts, I'll still let you know. Ka ọ dị ugbu a, Maazị Ifeanyi Bezi kwuru na ya ga-eso ụzọ iwu obodo wee chọpụta ndị niile ziri ha, ndị gbara egbe na ndị nkwado ha ka a taa ha ahụhụ dịka iwu si kwuo wee nweta ikpe nkwụmọtọ. Ona na-anụkwa ọ gịnị ka anyị akpọ n'ụdị ka akụkọ nke a bikonu ọ na-eme inu na-abịa na Anambra steeti na ndị udo na-achị na ndị agụ na-eche mba na ndị aka odo na fa aka wee nwee ikikere wee karịa ndị polisi ka ọ gịnị ka ọ na-eme inu na fa anajezi ndị polisi ọlụfa ka ọ na-eme inu na ndị polisi amaghị ọlụfa na fa ha alụta ọlụfa ọfụma ndị udo na-achị wee na-alụchitezielefa ọlụfa ndị udo ya achị ya eji wee pụtazie fa na-emezi ndị polisi ka o si wee sọfa fa maazị nke bụ polisi fa maazị nke bụ mmadụ nkịtị nke bụ na-agbalụ ndị polisi mmadụ ite egbe. Hei, akụkọ nke a nwekwa ọnụ ka ọ dị bikonu. Kedu na ife anyị akpọ nke ofu onye nọ na kọmentị wee na-asị nya adụkwana unu sọpraịz na unu fụrụ nya bụ ife na nke a bụlọkwa nke izizi ọ na-eme na ụdị ife anụ nwee emebugo n'Ọnịcha na-enwelu mbọsị nwanụ ndị polisi n'ọrụ na chekin point ndị udo na-achị ka agụ na-eche mba wee pụta ebe ahụ sịfa nafa wee na-apịrị ya ndị udo na-achị wee jide ndị uwe ojii n'ebe ahụ wee na-etirikọkpọ ebe ofu onye nọ na kọmentị wee na-asị ka na-eme akaghị na ọkwụ ya ka soro udo nwa Mgbafọ nyere onye isi ndị agụ na-eche mba na udo na-achị na ndị aka odo na ya na-ene ndị ọkpọrọ ọrụ ka ọ marụ na ndị ekwesịrị ibinye egbe ka ebinyere egbe na ndị nke a na-agbazikwa mmadụ ka a na-agba anụ nchi na sikedi nke bụ ekwugharịa agbaga egbe emegharịa agbaga egbe na ndị niile a ndị udo na-achị gbara egbe by mistake anyị akpọ ya na fa akpacha anya wee gba ka anyị akpọ ya mistake. Ndị niile afa na-ada agbawuti ya na-afụ n'ihu akwụkwọ emechaa tị na amụma maọbụ na mgbe ọpụrụfa n'aka na-enwenugo mbọsị unu fụrụ akpụpụrụ ofu onye n'ime fe unu ikpe maọbụ jekpe efe ikpe maọbụ nyefa ntaramahụhụ na-enweghị ife a na-emenụ fanụ so na onye akpatala oge ọbụla fa na-agba mmadụ ka o si wee sọfa. Hei, na nya bụ ife karịrị akarị ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ka na-eme akaghị na ya malụkwa na ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa ka o binyere egbe ndị iti mkpụrụ mmiri a na-achụgharị ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa ọ bụ na ndị ọrịa na-aṅụ kpọtụ nya bụ ife wee na-agba ndị mmadụ ka a na-agba anụ nchi. Ife mfụkwa na kọmentị ka m gụrụ na anọkwọnụ m ebe ọ nọ wee mee kedu na ife anyị akpụ dịka ife a na-eme na Anambra steeti ebe ndị udo na-achị na agụ na-eche mba na aka odo nọ bikonu.
ndị nwaanyị na-aṅụrị na fa na-echekwaba ndụ na akụ na ụba anyị, ọ bụrụzie fa nwa na-agbazi mmadụ ka o si wee tọfa. Nke a bụ okwu nke na-ejidere onye ebe o jere ochi wee gbaa ya egbe, maọbụ ebe ọ na-atọ mmadụ, maọbụ ebe ọ na-eme ife ọjọọ na ọjọọ si ekwugharị ọnụ ịnụkato ndị a na-agbakwa na ife abụkwa di mmadụ na ụmụ mmadụ. Ọ bụrụ na ndị uwe ojii anụnwa na fa nwụrụ, kedu ife anya aka ya nye onweghị ife anya ka mma nọ ndị uwe ojii unu na fa perebe ya ebe ahụ. Ọ bụ nọ mmadụ nkịtị kedu anyị akọ ya n'ihu akwụkwọ ebe ka anyị etikọba onye ya abịa kwuchitere ndị agha ọnụ fa ntụ ọ bụ unu na ndị politiks bụ unu pịrịwana ya, unu na fa pịrịtie ya ike a na-agba mmadụ ka a na-agba anụ nche, onweghị onye ya ekwu okwu. O si etigonu n'etiti unu na fa chịpụ ya ebe ahụ manụ ka unu ya etikpe.